Akwụkwọ nke Esta, isi nke 7. Eze na Heman wee gaa oriri ahụ na eze nwanyị Esta. Eze wee gwa Esta ọzọ n'oriri mmanya n'ụbọchị nke abụọ sị, "Gịnị bụ arịrịọ gị, eze nwanyị Esta, ka emere gị ya? Gịnịkwa bụ arịrịọ gị?" "A ga-emere ya maka ọkara alaeze." Eze nwanyị Esta zara sị, "Ọ bụrụ na ahụta m ihe ọma n'anya gị, eze, ọ bụrụkwa na ọ dị eze mma, ka enye m ndụ m dị ka arịrịọ m si dị. N'ihi na akara aka mụ na ndị m, ka ọ laa anyị n'iyi, ka e gbuo anyị, ka a laa anyị n'iyi, ma a sị na akara aka anyị bụ ndị ohu na ndị enyemaka. M gara ejide onwe m. Ọ bụ eze na onye mmegide enweghị ike ịkwụghachi ụgwọ eze ahụ." Eze Ahasuerọs wee zaa sị, "Eze nwanyị Esta, onye bụ nwoke a? Ebee ka onye ahụ nọ nke ga-eme otu ahụ?" Esta zara sị, "Onye mmegide na onye iro bụ Heman, ajọ omume a." Emesịa, a kpọrọ Heman n'ihu eze na eze nwanyị. Eze wee bilie n'ebe a na-edebe mmanya n'iwe, wee banye n'ubi eze. Ubi na Heman guzoro n'ịrịọ eze nwanyị Esta maka ndụ ya, n'ihi na ọ maara na eze kwadebere ihe ọjọọ maka ya. Mgbe eze si n'ubi nke eze pụta ọzọ, ka obi eze bata n'ebe a na-aṅụ mmanya vaịn. Heman dara n'elu ihe ndina ebe Esta guzo. Eze wee sị, ị ga-amanye eze nwanyị ka ọ banyekwa n'ụlọ ahụ." Ka okwu ndị ahụ si n'ọnụ eze pụta, ha tiri Heman n'ihu. Habona, otu n'ime ndị na-eje ozi, kwuru n'ihu eze sị, "Lee, n'ụlọ Heman ka osisi dị kubit 50 nke Heman kwadebere maka Mọdekai, onye gwara eze okwu ọma." Eze wee sị, "Kpọgbuo ya." Ha wee kpọgbuo Heman n'osisi ọ kwadebere maka Mọdekai. Mgbe ahụ, iwe eze dị jụụ.